bịakwanụ ka unu nụrụ n'ọcha jakwananụ na onye aboki na-akwa balo na owerugokwa anụ mma wee sugbuo otu nwoke bụkwa na onye Benue na ya bụ nwoke nwụrụ ozugbo wee na-akọwa na ya bụ nwoke bụkwa na onye draiva na ife na-esere ya na onye aboki bụkwa na spesi onye aboki wee were mma wee sugbuo onye bụ nwoke nke bụ na ndị Benue niile pụtara n'igwe wee na-enye ndị aboki woto wee sị na ndị aboki ya apụrụfa na ife anụnwa na-eme n'Ikwele nke dịkwanụ na Port Harcourt Oyume Rivers steeti n'ebe a ka njinji anụnwa na-eji ndị aboki na fa gbutekwuru ndị obodo anụnwa mmadụ 3 ndị obodo anụnwa gbutekwa ndị aboki mana ekwuokwanụ mmadụ one ndị aboki fa gbutere wee na-emebisi ife ndị aboki na-amụgasị ma ngwa afịafa ọkụ ma ebe fa bigasị fa na-akụrisi ya na-amụ ife niile ọkụ wee sị na ndị aboki ya apụrụfa unu n'anya unu ya afụ ndị uwe ojii wee bịa na-achụ ndị anụnwa wee na-asịfa na fa emebizina ife ndị aboki nke bụ na ndị uwe ojii ji anwụrụ ike wee na-atụ ndị onu fụrụ ebe a nya bụ ife abụlọkwa obere ife maka ọdụka onwere onye ndị uwe ojii gbara egbe onye nke ahụ fa bu ya na balo wee na-agba ọsọ ndị uwe ojii na-achụfa na-atụsịfa anwụrụ ike fa na-agba ọsọ ndị obodo a wee na-akọwa na ndị Hausa ya apụrụfa na fa na-ezu oshi na fa na-atọrọ mmadụ baa n'ime ọfịa gbuo ụfọdụ n'alụfa ego na fa na-adakpu ụmụ nwaanyị fa n'ike na ọ na-abụfa tọrọ ụmụ nwaanyị fa eje na-agbafe egwu ọlakịrịpụtụ n'ike na-abụkwanụghị ọchịchị obi ụmụ nwaanyị fa na fa achọrọzi ndị aboki n'obodo a ma ị na-agba ọkada ma ị na-ele afịa nke ọbụla ị na-eme na gụburu ngwongwo ka isi na Oyume nke dịkwana na PH ka ị wee pụọ fa bịakwanụ ka unu nụrụ ka ndị anụnwa si wee kọnya bụ ife unu mana omekpaka m na ndị aboki sụọ mmadụ mma bife mara ife na-eme ndị uwe ojii eju ebe niile mgbe aka ya na ụmara na ndị Naijiria nwere ndị uwe ojii fa bịafe etinye ike moto bukọrọ ndị aboki niile jedebe fa na ogige fa ọ ya bụ ndị na-achụgharị fa ọ dajụa fa hapụkwa fa apụta wee na-ele afịa ndị mmadụ na wee na-asị na ndị aboki sụọ mmadụ mma na ndị uwe ojii ahụ akpụrụfa nyefa ntaramahụhụ na onye akpatara oge ọbụla emegharịa ndị aboki eburu mma sụọ mmadụ maka fa ama na o nweghị ife anyị emefa akpụrụgodu faruo n'ogige ndị uwe ojii ife dajụọ ahapụkwa fa apụta na-achọkwa onye fa ya asụ mma na ọ na-abụdo na ndị aboki ibudo ọdara iwu eje nga na ọ na-abụfa daa iwu ọ na fa ha eje nga ka ọsọ ndị be anyị na-abụfa daa iwu fa eje nga fa na ebe a wee na-asị na nke a abụrụkwa nke izizi ya bụ ife na-eme nke o ji abụkwa na nke ebuo na ọ na-abụ onye fa na ndị aboki kwugharịala okwu ma ọ nwekwa n'obere ọgba aghara ndị aboki ewelu mma kachi n'afọ onye ahụ na o nwekwa ife anyị ekpeta ya na fa anyị ekwekwa. No more aboki, we don't need them. The tears of avengers is too much. Their killing is too much. Any bad thing happening here in Port Harcourt is then aboki people. We don't need them. No more aboki. Bandits, we don't need them in Rivers State. Aboki must go. It's happening live in Port Harcourt, Iguruta. No more aboki. We don't need them. Aboki, they are the bandits killing our women. They are killing innocent people. It's happening live in Port Harcourt. We don't need Fulani bandits. X-Men is there. We don't need aboki. Aboki should leave Port Harcourt. Rivers State. Look into this matter. Yeah. Aboki should go. They should go. His Excellency, Honorable Simlaye Kubara, Aboki should leave us in the Gruta land. Yes. Aboki go. Aboki should go. Aboki is a bandit in the Gruta land. They are bandits. We don't need them. No. They should leave this community in the Iguruta land. Port Harcourt, Rivers State. We don't need them here. Aboki should go. We don't need them. We don't want aboki. Aboki should go. Aboki should go. They should go. We don't need them.
Stop killing, Aboki, stop killing. We don't need you people. You people should go. We are in peaceful protest. We don't need them.